ga wetara ya ba aka na tata ka kpọbata Okongwu dibia. Okongwu dibia, you can add mana amara m ihe na-eme. I'm adding you. Accept the request, please. I'm adding you right away. Just accept the request. Na nke gara check ebugo dem n'ozu ọnụ. Okongwu, please send me request again. I'm trying to add the okay, how about go? Make sure that everyone on the network dey ebe ahụ. Gịnị? Na-agwa m. Ndewo. Back, go ahead, sir. Kente na-emeni. Na-adịrọ m mma. Anyị nọ n'efere egwu efere mba ụwa na-akpọ Maazị J-Pack Chief of Staff. O nwere akụkọ na-aga kepu n'abalị a na-akọwa na onye eze Jizọs ejego nwụchikọ ọgọ nwaanyị ya bụ mama Pinọpinọ mara ya ma isi na oge ndị uwe ojii atụ dịka gịnwa bụ abaghị echi ọchị dịka gịnwa bụ dịka gịnwa bụ otu onye n'ime ngwuru mama gị tọrọ onye eze ịma ihe na-emeni ana m anụ kepu na Pinọpinọ na-ebe akwa wee bere ya bụ akwa wee betere gị kwesịrị biko ka ị mara ka eze anapụta mama ya tọrọ n'oge uwe ojii nke na-eme ugbu a biko kọtụrụ anyị ihe mere eme ka ma na ya bụ akọ ọ bụ ihe mere eme ka ọ bụ okwu asị wee ife na-eme eme kịta bụ na onye eze Jizọs bụ sometimes ọ na-abụ ndị otu a m nọrọ anụmasị onye eze Jizọs sometimes ọ na-echekwa echiche nnọọ ka mmadụ. Well, the information na-erichi m bụ na ọbụla na-erichi na Pinọpinọ bụ ofu na fon na mgbede a ike egosi m gị nọmba nwere ike ịkpọ Pinọpinọ nkịta na live ka itinye na speakers ka anụkwa n'ọnụ ya ka mara ma mmadụ na-abụ na-eto abụọ ya. Hold on, let me know. ka ha gbanwere kọntaktị anyị ewepụta ọ bụ na eziokwu ka anyị mebe kọl egbuo ya onye eze egbukwa ihe adị na-ekwu anụmanụ Pinọpinọ na-ebe na-ekini ya nwa na onye eze egbuo ya na onye eze egbuo ya si akadị ibe ma nkpata bụ na onye eze egbuo ya ọchị ndị na-egbu mmadụ bata ọsị mba n'ọkwa ma ọ mee ya na atụje ma ọ mee ya na ọkụzụ sas si ọkụzụ sas ma gịnị si mgbe eka uru oge a kọrọ dị bebe na ọ wee mepe ọnụ na onye eze si nọọ ma ọ mee ya na aka m ya dịzi n'ife na ndị kidnapụ ya nsị ahụ mmaghị afụ ọkwọ nke a ka ọ wee ebe mma ụfọ na-emefu kidnapụ na ife afụ ọsị m nne m na enye nna m na enye mụ biko na onwe ka m na-etinyere aka nsị na ọnwụgwọ ka m na-etinyere aka adịte mgbe ịka ịkpọ m dekasịkwa m n'okwu ka atụ ya ọnụ ịghọta. Since February last year ka dis year osibo onye eze na si na onye eze na-egbu wait and I think na since February last year not ending so even in that since February last year wait Okongwu tere ihe a nakọta bụ question and answer o nwere ndị na-ege ihe a na-ekwu ka anwụ ike na-epiki point ọ bụrụ a na-ajụ ajụjụ a na-asa one by one Pinọpinọ ọ nago eze Jizọs tupu a wee magburu ya edo ihe na-ekwu ama na ị na-ekwu asị m Pinọpinọ achọrọ nọ n'ebe netwọk dị ọ gụwa ka mma na-ekwe ebe nọ na netwọk wifi ka m na-eyuzu ọ nọ n'ebe netwọk dị ana m ajụ gụsị gị Pinọpinọ osigobe onye eze Jizọs na tupu e magburu ya Chukwu ma enye piki. Okay. Biko share the video. Share the video. Share. Right. We need massive share. Today is first. Share the video. Let us open the eyes of others. Mama Pinọpinọ. Share video. Share to other group and platform. Ka ọ chọrọ ịkpọ Pinọpinọ ka anyị dị sure ka ọ dị ka na-ekwu
Network, please connect back. Please connect back. Connect back. Connect back. Okongudibia, connect back. Opo pino pino. Ịma na anyị nwabụ ndị mgbasa ozi anyị nwa anaghị ebi okwu n'ọnụ ofu onye. Ka anyị dị sure ka mara ịta gị na a na-ekwu ka emebie afọ. Ozi esi n'aka Okongudibia abịara anyị tata na onye eze nwụchikọrọ ọgọ nwaanyị maa ya isi n'uwe ojii wee bo ya ochie na ọfụ na aka ya mere gịnị dị na ndị nwụchikọrọ ya nwa mgbe a nwụchiri ya. Biko Okongudibia achọrọ ka ịbata na this very live video. Ọ bụrụ na nwere data itinye data na fonu gị. Anyị nwabụ ndị online Inlaw ga-ekpe ya bụ ikpe ma kpetekwa ya ọfụma. Ọ bụrụ nke anyị eji kọọlụ wee kpọpụta anyị were kọọlụ kpọba anyị dị n'Igbo dị n'oyibo mana ihe a chọrọ ịma bụ ka anyị maa na ọbụgba dị eziokwu na onye eze nwụchikọrọ ọgọ ya nwaanyị maa ya isi na oge uwe ojii katom. Ọ bụrụ na ya bụ ihe bụ eziokwu anyị ga-awara wee sote onye eze. Okongwu biko dodododo biko bata na this very large thousand na live broadcast maka ọ bụrụ m ga-agbasa ya bụ ozi. Chọrọ evidence. Anyị chọrọ evidence. Biko Okongwu pụọ na the Facebook batakwa again. Ọ na-asị you can't connect at the moment. Just pụọ batakwa again. Pụọ batakwa again. Ọ na-asị you can't connect at the moment. Leave the page and come back again. Ọ bụrụ na that one nye nsogbu by network, maybe you can use another as your second page. But we really want to get the information clearly. Or when the guy got on a call. One at the one out of Facebook, but again. Okay. Hey, J pipe nwokwu anya ọnụ onye mgbasa ozi ọmụ bụ J pipe. Kpọrọ m J pipe. Kpọrọ m J pipe. J pipe. It's a lie. It's not my network. Ebe m nọ ekwechiri ekwechi. Mgbe ka m migrate to another network. Bora m ike ndị nsọ 2025 ike Jerusalem 2025 ike ndị nsọ. Anyị abatana na ife menụ na ihe na-ekwu this phone ka m ji eme wifi so m nwere phone akpọ ya ma na m ahịa emenwuzi this life so enyego m pino your number ka ọ kpọọ gị ebe a maka ọ dị ka wifi ya dị different from phone. Mgbachere send the na text message because na ka m send ya nọmba pino na text kịta m send ya na aka kpọzie ya akpọ ka m kpọọ ya akpọ ka o rejie. Anyị chọrọ ịma nke bụ eziokwu ka anyị chọrọ ibi okwu n'ọnụ ofu onye ka people ghara iburu asịrị wee pụọ na anyị na-ekwutọ mmadụ. That is why we really want to get it clear to make sure all this thing ka this girl ji wee jụ mgbe a na-ayụ ya na-ata nwa mmadụ sị na nwa dị wicked amamife nwa mmadụ na-agba alụ bụ ndụ ya aghọtaghị m ịma ahụghị onye kọwalụ m ọfụma maka ọ bụ na nghọta ibe that girl na-agbala ọsọ akara m igwe ka o mee that life. Ọsị m Okongwu nọ ebe a ka ọ na-esi anya sị na ya achọghị ịpụta maka na ọ pụtatụ ya
After your blessing. Mba. Afia bụ ka o si sọ ude mezuo. Okay. Ka m kpọọ ya akpọ. O nwere ike bụrụ oji nọmba ọzọ akpọ. O nwere nọmba na-akpọ nkịta. Nọmba kwụsịrị na 10. Okay. 9910 abi? Yes. Onye nwe na-akpọ. Hey! Asa ndị Ogidi. Customer, the MTN number you have dialed is not reachable. Netwọk ya adịrọ mana a ga-ewetarịrị ihe anyị na-achọ. Gịnị nke a na-akpọ na oke ịmara onwe ihe nseti na fonu m enweghị ya kpọ m n'ụwa ka enweta m less than save nọmba. Iwe nọọ ihe ka anyị nweta ihe a n'ebe ọ dị ka ọ dị ka netwọk adịchara ọ na-arịngị. Good evening. Okay, I don't know live video achọrọ m itinye ya na speaker out ka anyị nwee ike vindicate ya mmadụ. Ntị ya. Okay. Ebe ị na-akpọ anyị nkịta bụ na efere mba ụwa na-akpọ JPAC Chief of Staff. Anyị tiri voice ya na loudspeaker. Biko gịnị na-eme kọwara ihe na-eme ka anyị maka esi ajụ ya bụ ajụjụ. Bụ ụzọ gwa anyị afa gị na afa ndị soshal midia ji ọmalụ mpịnọpịnọ. Ihe na-achọ ịgwa ụmụnwa bụ na nwunye onye eze abi. Yes, sir. Na onye eze kpụrụkwa mọmị m si na aki adị na ndị kidnap ya. Mọmị nọ kịta mọmị nọ na sas ọkụzụ. This night ebudaga mọmị sas ọkụzụ. Wait, onye eze bịara buru mama gị. Onye eze pụtara because ebu ụzọ kpojefa na AVG Ọka. Ngagide ebe a for 1 week. Mọmị m na ebe ahụ. So ebe today. Ị ma afọ onye kpụrụ elu? Yes, ị ma afọ IPO. Mba, anwụlọ onye mma afịa that place. Ijego the place. Anyị ji ebe a today. Taịpụ ebe ahụ onye eze pụọ ebe a na-ajụkwa onye eze ajụjụ si n'aka mọmị m dị na ndị kidnap ya. Na ọ fụ mọmị m ebe a kidnap. Mana ama m na ihe o ji emerụ these things kịta afọ bụ ka intimidate my family because na m achọzi na m adị anọzi last year February ka ntị na bia wee nata bye. Ọ natazia na kidnap ya na aka mọmị ndị involved. Mgbe anyị mere vidio ị na-ayọ ndị Facebook ka eweta ego ka wee tụta ego eji sendịrị onye eze Jizọs, ọ na-agị na onye eze ebighị mgbe a? Mụ na-ebilo mgbe reason m ji wee mee that video bụ na ndị mmadụ na-akpụ m n'ọnụ si na m dị wicked na m achọrọ ime vidio ka di m wee pụta mana ndị mmadụ amụrụ na m na-akpụ m n'ọnụ si na m dị wicked na m achọrọ ime vidio that is why m ji wee decide ya ka mmeza vidio ebe ọ bụ na asị na mme vidio onye eze apụta si ka mmee di vidio onye eze natazi anata use versa the video against me na aka family ndị ihe mee ya ọ dị mma. Okay, chere ewere iwe anyị na-ajụghị ajụjụ one after the other. Ajụjụ a na-ajụ gịta bụ ajụjụ e nwekwara ike ịjụ gị n'ụlọ uwe ojii. Mgbe ahụ ị mere vidio mgbe eweta eji wee tụọ ego. Akaụntụ nọmba eweta eji wee tụọ ego bụ akaụntụ nọmba nwanne ya nwoke mana ọ my nọmba ka etinye ebe a. Nwanne onye eze. Nwanne onye eze. Nwoke ka nwaanyị? Okay. Ị nwere idea na nwere ego atụtara mgbe a na-atụbi ego? Onwe dị atụta 1 naira ebe a ma 10 naira onwere nke fakpọ ngwa m mana ihe mma bụ na some people ego ebe a sendịrị receipt na WhatsApp. Like how many receipts? Like eji m like 3. Ego ole ka ihe a bụ? Onwere some people nke onwe nke bụ 10,000 onye nke bụ 5,000 4,000 nke aka nji.
Okay, mgbe a tụrụ ego niile akịta atụtọ na akaụntụ nwanne gị, o nwere ka isi nweta idea nwanne gị emechasịrị enwere ego e wetara asị na ese ndịrị onye eze Jizọs? Ịma na amaghị ka famili ya dị adị bikos mgbe mụ na ha kwudebere bụ that time medebe vidio akpọrọ m wee mee nke nwanne mere ọzọ. Maka na according to onye eze ọ sị na ihe ndị dị site na panabụl bụ 87 million. Nke a amakwụghị ya, amakwụ ya. O nwere ndị n'ime famili unu were ego wejere ndị a ma ọ sendị ara ha ego? N'ime my family. Famili nke gị ma ọ bụ famili nke bụ onye eze? Family nke m nwa onwere onye sende onwere ihe anyị ma ọ famili onye eze ka ọ dịrị. Famili bụ onye eze bụ ihe nara ego abi? Yes, ọ famili ya nwere ihe gbasara my family. Okay, mgbe ihe a na-eme kịta ị nọdịghị ebe onye eze anọdụsa ebe unu ka ị nọ? Anyị nọ mbe onye eze onye ndị mmadụ na-adị aghọta anọ mbe anyị. Mgbe ihe a wee chụpụ oji ji aka bara onwe gị, Nwa bụ ife ji aka m wee na because of my treatment ọ na-enye nna bie. Nwa bụ ihe ji aka m wee na tababa anyị nwere mgbe otu ka ama gị senyere ya ọ na-eti gị ihe ka ma treatment dị n'ụdị n'ụdị ka treatment ọ na-enye m bụ na ego ọ na-ebupụta na Facebook fake life like some video nwunye ya na-abụ na-emesi all of them bụ fake because ọ pụta ọ na-eme ndị mmadụ na ọ na-anụ m ọfụma na onye eze ada enyi ụmụ ya nne mgbe anyị na-ede aha bụ my parents bụ ihe na-ese ndị ụmụ ya na-eli ụlọ anyị biko pampas ogo mba ọ bụrụ na big woman ka m na-amụ amụ ya iwe ya dị n'ọtụ na-aga na-amụrụ amụ ịchọghị ịmụ amụ ịgbado dị amụrụ somebody's wife nọ here anyị adara mama ga agbụrụ jera saz na-amụrụ ka ị na-amụrụ amụ. Mba sorry na-aga nga n'ihu. Nne biko ka eze ebe nọzi kịta ka ebe m kwụsịrị. So a na-ekwu based on my treatment. So ihe niile a na-ekwu that time bekwa vidio emere vidio n'ọrị ịnọdụ erebe. Anụrụ m ebe ebilo. Okay, ihe mere iji wee na-apụ na onye wuhu gị nne, right? You decide ị na. Decide ọ dị eleta dị m anya ọfụma taa. Wegị kọwara ụmụnna nke nyanwa na ụmụnna nke gị nwa. Ya na ụmụnne ya dị emekọ ihe. Ọ sịrị na ya na ụmụnne ya na-adịrọ in even na onwe ihe ọ na-eme ọ na-akpọ ụmụnne ya na ya. Jeba gaa ntị, I will prefer ịjụọ that girl nke because onye eze ife niile bụ fundraising ka this girl si je ọ nwere ihe gbasara ya n'ego ọ nwanne ya nwoke ka etile ego na akaụntụ ya nothing concerned that girl. Mụ nwee mesịa the video na nghọta m wee mesịa the video na eti ya akaụntụ nwanne ya and onye eze na ụmụnne ya ada aga ka ofu ezi ọbụla asị ka girl na-asị adịgodoma wee nọtawa ya na ndị niile bi around that place na-ese gbado okwu onweghị onye ya na ya jiri ya si nwoke okwu na ụka gịchakwa ebe m na-agwa ụna ngwachere hold on ịdị awe mgbe Uwezoke mere vidio ka ereziere ego ọmụwa ka abịa mee vidio chere na ana m ajụ ya ajụjụ na ọmụwa gịwa ka nna ajụ nne mụwa ọbịa ọ bụrụ nke nwoke ogwu nyewa ka nna ajụ. Okay. Asị m mgbe Uwezoke mee vidio ka etinye ego akaụntụ onye ka etiri ebe ahụ? Akaụntụ nwanne ya nwoke nke ezola ezo akaụntụ nwanne ya nwoke mana ọ nọmba m dị ebe a. Okay, mana onye etiri akaụntụ nọmba dị bụ nwanne ya nwoke. Ya na nwanne nwoke ahụ na-adịra mma. Ya na ya amalụ m because onweghị ihe mma maka that family. Okay. Mana ihe mma bụ na ọ gwa m na ya na ụmụnne ya dị agakọ. Biko ihe agata bụ onye nwere ajụjụ o nwere ike ịtụnye ejo enwere m kredit ị nwere ike ejo agụpụta m ya ihe okongwu aza ma ọ bụ nke nwunye penapenaza ihe abụ private mmadụ ihe abụ family mmadụ achọghị m iti much deeper kama na ihe nji wee sị ka m kpọbata gị na this live broadcast bụ na esi na mama gị na-abịa akpụrụ ya
Ya, kulia. Okay. Asa, ndege na sasa. Aki adina kidnap. Okay. Onye eze. Okay. Nne na na-emere investigation. Yes. Ma na-emere investigation. Ọ bụrụ ihe ebebe akwa. Ọ bụ na abịa akpụrụ ya, onye ọbụla akpụrụ emechaa investigation aka dị ọcha. Aka ya n'izikọ ya. For 1 week from ife di nna ka si dabe se na abie wee je Ọka. Ebuzo wee kpọrọ ya gaa AVG. Yes. Okay. Investigation kedu ụdị investigation a na-eme agadi nwanyị. Chere godi ọta ka a kpụrụ ya ka otogo ọ ya chọrọ ịma. Okay. Ebuzo na ọ na AVG. So, I need those people where I can yali cover Igonogaiko, those people where say Ariata. I did that today. Onye Eze. Mana ajụkwa anya wee sị Onye Eze. Ọ bụrụ na ụmụ ihe na-ese elu na ndị ọgọ gị okwu. Iwe chọọ ya. Jiri okwu agbasa ji ụmụ anyị agbaghara. Onye Eze sị na ọ dị sure ihe ọ na-ekwu. Okay. Okay. How many days ka ọ nọgoro there? 1 week. 1 week and because no on Wednesday may a week. Wait, so it was 1 week. Yes. Come on, gonna assess. Mba na AVG ka ọ nọ 1 week. All today ka kpụrụzi ya gbadaba SAS. So wait, AVG I made a investigation chọpụta na true na enwere ka isi jekwute mmadụ gbara izu jụ ya gosi ya ma ọ nwere ka isi wee Onye madam dido ma Onye Eze bụ ọfụma Onye Eze bụ mma ka ọ ji gbasa wike ọ sị na ọ ya eme m ife. Ihe ọ na-eme kịta ọ karịa nwe ihe ọzọ ọ ya emenwu na abụrụzi nka. Okay. Mana onye ọbụla nwaanyị gbalụ akpọ ka o si adị. Papa ga-adịkwana ya? Mpa gwara ọka dị. Mpa ya mana dadi m adị anọ nọ. Dadi nna ya alụ m. Na east ka outside. Na east. Nke wani mpa ga mere ka ọ mpa ọ dị ka ọ dị sure na ọ dị awụ. Ọ kpọrọ m ya ọ sị na ọ ga-anata chuo. Dadi m adị anọ nọ. Ọ sị na ọ ga-anata echi. Ihe a bụ ihe nna ya eji. Ọ bụrụ na osisi eke n'aka mpa gị enwe ike kpọbazi ikwu na ibe as long as na mpa gị ka dị ndụ mpa gị ji okwu nwunye ịghọtara o were aka eje jụọ nwunye ya ajụjụ ma na ihe a na-ebo n'ọtụrụ ihe chere na-enwe ihe mere na ya abịa ịkpụrụ gị onye na-asụ nje baga testosterone against penta ma wa ọnụ thunder let me block you come on get out from my page o nwere anybody question na-ajụ ihe ka ọ bụ just ka ọ na-efu na this small girl is suffering kịta kpara chapụkwara ya dị ebe ya ekwu okwu ya ekwu okwu onye bịara my page ọ na-aka ndị social media bụ ihe pụta na wee na-ekwu na m achọrọ ime vidiyo ka Onye Eze pụta mana ama reason me na m achọrọ ime vidiyo eme problem mmetụ okwu nne n'anya achọpụta na ihe n'aka mmadụ dị ọcha anyị ga-agbalịsi ike within our power anyị ga-abara end aka ọla ọ bụ na end aka ọla just chọpụtara m onye bụ onye ji dị okwu do you understand chọpụtara m onye ji dị okwu ka anyị mazie na onwere ihe anyị mewuru ọnọ just chọpụtara m onye ji dị okwu that's all chọpụtara m afa the person yes just only the name only the name ka need emechaa the investigation ka anyị mara because ihe m jụrụ ajụ bụ ime mmadụ intimidation ma mejere mmegara ogologo okwu ebe a ka mmadụ mekọ just let me know the person name that's all just forget to say the whole thing papa gị mmadụ onwe ihe ga-eme ma ọ bụ na aka dị ọcha ndị na-ekwegara m ntị ihe na-ekwu I am not supporting evil and I can never support evil ihe na-ajụkwa ya bụ na ka anyị mee mama investigate ọ bụ na aka dị ọcha anyị eme kọl kpọpụta
jee ije mana eme investigate ọ bụrụ aka ya adịghị ọcha aka m adịghị ya I am not supporting evil Okonkwo gwara na ihe na-ekwu Ife na-ekwu dị n'ọda. Ife na-ekwu dị n'ọda. na amaghị bụ agadi nwaanyị does not mean na ameme investigation Yes, eziokwu ka ị na-ekwu. tomorrow akpọgbuo Okonkwo dibịa si ya bịa ka eme investigation Okonkwo mma gwazi ya jee eme investigation nwe onye ga-ata ya ata ya egbu egbu ọ Anambra ka anyị nọ ọ bụghị ofe mmadụ ka a nọ ịghọtara so onye iwe na-ewe maọbụ onye okwute na-asọ ike dị aka ya ka o wee wikend onye ahụ bikos ịwọchị ya nke bụ eziokwu na onye eze akasti ya na ọ kastị gosi ọ na-achọ ka o mee ndị ihu ọrụ bụghị onye kwuo moto ya kwụsị ịgba ọ na-achọ ka ihe ọ na-emekọta bụ ihe o kwesịrị ime mgbe ahụ ọ pụtara na ọ na-achọ ịkpụrụ mama ga-akpọchi ndị a na-eme na investigeshon bụ ndị AVG a ọ na ha ajụghị onye eze ka e ka mpụ akpụ wee je these are the things this is the main investigation we needed not to carry old woman ị ga-ebu ụzọ jụọ onye eze ka ebe akpọ nje what's the name of the camp kọrọ atụ egwu ịkpọ ndị agha afa because ọ bụghị mama bụ kampụ ebe a kpọrọ edebe ọ bụrụ na uru mmadụ akpọrọ edebe Ọsị na mgbọsị nwanne ekenye ya anya etiwego na onye onye bụ ụmụ ọfụfụ ya tụrụ windo ebe edebe ya na mọmị m na-asịsị nọọsị gbuo ya ka e wee lekọọ propati ya niile ihe nji propati onye eze enweghị aka bi oke na onye ndị efere ụlọ afụghị ya na ọ bụrụ etu isi wee kwu ya kịta na ọ bụrụ etu isi wee kwu ya na etu o si wee ga ndị ama onwe because never supposed na window depụta anya window ahụ hotel Ịma na nkwuo ọ dịka ọ na na-adị ebuka. window si depụta anya or hotel room window Onye eze have to provide the camp ọ nọ na ya ebe edebe because ka o si akọ ọ na-akọwa n'ọgbọ ebe ọ nọ so ekwesịrịgodị ibido n'interrogate onye eze Jizọs ka o kwuo ebe dị ife ahụ otu ọ nọ ebe ọ masịa ndị na-abata na-eme interrogation na-ejeje taa biko join go this live video because I want this live video to be very very hot. How about the media biko you are very intelligent in social media and also a critical thinker. Ekwesịghị ịjụ ya because onye si n'olepụta anya na window fụ ka a na-asị esi gbuo ya ọnwa location ebe a nọ ọnwa the place onye AVG akpọrọ dobe for 1 week idobe mmadụ na AVG for 1 week o wee AVG ọbụ police station that one bugo dey crime number 1 Congo iwepụrụ mmadụ wee dobe na AVG o wee bịa sị gị na o wee bịa wee nyụọ anya na through the window wee fụ mma pịnọ wee sị ya nke a ebe ahụ si nyụọ anya hotel room ka uncompleted building this is the kind of question onye na-eme mmadụ investigate ya ebu ụzọ start from onye eze Jizọs first ebe anyị si wee nyepụta ya na window or uncompleted ka enyere ọgbara ndụ na okwu ebe ọ nọ achọrọ ya ka e gbuo he must first of all tell us ebe ebujere na ọsụma ọgwụ ka ebe ebujere kere ebe onwe ebe ebujere nwere afa ka ndị security post or the place ọ ga-esi eme investigation ka ọ bụpụta sị na eji na ịnụrụ onu mama apịnọpịnọ nwere ego azụtara etiri aka nna mama ga-etiri ọkwa akantọ ma ndị ekwukwa m na mmadụ na-adragị m ka ihe afọ na social media ka this something nke m kwukwa mgbọsị nke m asị m mmadụ anwakwa na anwa tinye akaụntụ nọmba m na m achọrọ na n'eligi ọ dị achapata can be useless. They will bring you out and also bring you in. ọ na-aka ha si asị na mụ bụ nke nwanụ na achọrọ ka di m pụta nke nwanụ ji wee mee mmesịa vidio kwuzie okwu you're in the best position to make call to ndị kwesịrị ime call ka eme ka ndị investigate mmadụ afọ ole ka ọ dị ihe mọmị m isi ebe mmadụ ka bụ ụmụazụ na don't worry about family matter I think I have to remove you ka m na Okongwu megodere
live video. I'm just later. Hello, Just get me Jepa. the name of IPO. Okay. Okongwu. Agbalanze, good evening, sir. Mba bụrụ Agbalanze na-ekwu ebe ige ọzọ na-ekwu. Nnekwu Jepa. Evening, sir. Enweghị m ọkụ n'ụlọ. Na after ọkwa escape ka o melụ. Ọkwa escape ka o melụ. Ọkwa ụlọ ndufute ka edufute. Mba, ịma ọ complicated chere o ji ọnụ ya na-ekwu na o mere escape one. Then nọkọrọ elu ebe a na-ekwukwazị na people na-akọwa na o meghị escape. No emere free because o nwere one chart Okongwu dibịa wepụtara na emere free na ọ bụrụ escape. Ihe anyị na-ekwu ọnụ ihe o kwuru ọnụ ka anyị eji jọji ya na ọ sị na o mere escape means na ọ ma ebe o si apụta. Onye mere escape kedu ka onye mere escape wait na kedu ka onye mere escape si wee nu onu mama pịnọpịnọ wee mara na onye nwa bịa kpọrọ ya ịmara people mụ nwa mee gị investigate ebe a mmemme gị investigate nweta eziokwu n'aka gị. Okay, ọ pụtakwa since ameni ihe na ọpụta otekwe ka achọ na ozugbo ifo ịchọ egbu ya egbu oloke ọ na-eze afụ ka o si wee otigo gwogwo ma na onwe ezikwe anya ọwụ ya ọ na-achọ ịgbanwe ya. na-egwu ka m let me use myself anya mamịrị. One thing with Onye Eze Jesus or painful from day one. Onye Eze Jesus gwa ya bụ si ya bụ onye enwere mgbe isiokwu ji adị ya n'ọnụ. Okay, ọ nwere ofe ife nchọ ịkọrị. I'm sorry to say this, but I want to say it online. I don't think if someone can screen record this thing to tell you that Onye Eze Jesus bụ ezigbote onye asị. Good. Ejiro m concrete mma like ka je park ka we kwesa. Ejiro m video or record evidence of this thing on Nachi will be my. You never got that message. This thing work here. Onye Eze Jesus say mụ na eze obi na hotel ọlụ bụ akwa ọkụkọ ka obi na ego wee rụ the hotel. Na-ekwu ya na-alụ ụmụ iyi o na-eki mụ aka na ana. Isi oke. Ọwa dị mgbọsị mmiti eze obi. Wee jụọ eze obi isi agha how come kwụsịkwa n'ụgbọ ibili wee rụ hotel ọsị m how. Wee kọrịa si ya na-ekwu ife Onye Eze Jesus kwu. N'ọfịs akwa ego eze obi isi gbalie ya ọ na-asị m na ọ bụrụ na ọ gbaziri ngokwa akwa ka nna ya na-akpọpụrụ na họtel ya ụmụ ya niile nwụsịsị ya. Mmekwu nche na eze obi ka na-asị asị wee nọrụ n'ihu m that day ka m nweta private nọmba akwa maka ejibụghọm ya jụọ akwa ọkụkọ ọ bụrụ ya nyere m private line ya ịra na-ekwu akwa ebe akwa nọ na klọb wee jụọ ya ife akwa kwudebe si anya hapụ Onye Eze Jizọs Onye Eze Jizọs ga-ada emebe ka onye isi adụrụ nwa na ọ na-enye na-ekopụ bụ ebi ọ nọ n'otu a this man nwere ike ịnọ na like this forge ya story amara m na-aghọta ihe m na-ekwu awụ onye a nke mbụ bụ onye nke ịbụa bụ onye nke ịtọ okwu ya niile bụ asị o nwere ike ịnọ otu a forge ya story kọọ ọkọsịa ya ọgbapụ ya ọ dịka eziokwu. Ịma na ka mkpọsị anyị nwantị na ịmara ịma ihe na-ewe Onye Eze Jizọs iwe ịma na vidio Eze Jizọs 100% ama na onwere iwe my brother and the which is true mụnwa na-agwa gị dị ife nwere ife onye a nwere according to that mgbe ihe na that video mee ụwa malụ ka ọla malụ na onwere ife ọchị so ọ fịasịrị ya arụ ikpokọtezi onwe ya ọ na-agbala that video ọ na-ụlọ that video agba ọ pụta ọwụdị otu esi apịa ka onye esi na-akụ o nwere ike ọchọ ofe ọgwa emego now ama na onwere iwe ọtọwọ so the thing na-agbaligodi ya isi personality dị ya mkpa ka ọ ka ndụ ya pụta. Nne m na-atagodo ụta bụ this case ya bụrụ case ekwesịrị ịdị na-ekpe na VG ya dị ikpe Nigeria nwere court enwere lawyers
ikpe a bụ ikpe ndị dịla na-edi kwesịrị ikpe ọ bụrụ ikpe dịrị AVG amaghị na aghọta ebe m na-eje ọga anyị ọ dị ka tumoro ịkpọba na AVG mụ bịa kọwa seweti ịchọ ịkpọ m okwu kpọọ m okwu na Abuja na police station mma na ọ dị verified. Are you getting me? Ọ bụ ebe a solu ndị ga-akwụkwọ nwa what case is all about kpaa nkata. Look at ihe mmadụ na-akọ n'osi na windo ebe kidnap ya nya anya fụ mama onye nwa ka ọ na-ekwusi ha ihe iwe nwoke ma bụ na David agba anya n'ọkụ. David agba anya o mere ụwa niile amalụ na onwere ihe onye ezi ọchịchị dịtị na-ewegodi ọ na-ewu ewu iche ọ na-ewesigodi ewu ike ọ nwetaghị onwe ọ na-ewu ewu iche na ụwa amalụgo ka ọla anya nwere onwe ya ịmara na eneri na-efere nkụwa anọkọtara ibe na ana ihe ọ na-eme na ihe na iwe na kedu ihe eji agba ya vidio ejeche ma iwe ọ tọwọlụ ịghọta iwe so ọka jikwe ndị mmadụ a lot of experience onwe vidio ọkwa nwanne ya nwaanyị ọ sị na onye n'usoro ndị onye 1 million kọ. Okay. Hello, Chief. Good evening, sir. Yes, Excellency. Yeah, give me. When you have issue. Ụtụtụ ehihie abalị ihe na-aza kọl. Na nke ndị a ka agbụ ilu m esi anụnwa ya itinye egwu ọma ebe ana m abịa biko o nwere enyemaka m chọrọ inyere m na ịtụrụ mgbe omere ya bụghị na anụ maka onye eze Jizọs and etu o si mee na-abịa mba dise onye na-eme ihe pastọ na-emekwa dibịa a na-akpọ onye eze Jizọs na-asị na ihe amana anapụtara na soshal midia akpọpụta ebiri na-egbu emechasị ha ga na-asụ ịmara nwe mgbe a bịara kidnap ọnọcha since last year ọnọcha ebe 3-4 months so before abata ọrụ this year abata so nye ka a na nwunye Ejọs kpọọ tudere ebe akwa na eze bebe mkpụrụ mmanya wee kpụrụ ekpochie na ọkụzụ SARS and ọ nọgo 1 week ọ nọ AVG before akpọtazie SARS taa na aka mmadụ ọzọ dị ụtọ na ọgọ ya nwaanyị dị ụtọ na ya na nwa ya ebizighị for since last year February. Even most of the witness even I made them live video but I draw exposed. So some men or after men now okay enough na onye si na ịma na onye Jizọs iri ede agbatịrị ọ pụtara kwuo na o mere escape pụtakwazie na-agbasakwa ndị AVG ndị vigilantes na mgbe ọ nọkwazie na ọ nụrụ olu ọgọ ya nwaanyị na ọ nụrụ olu tụrụ windo wee nyoo anya nwere ajụ ka ndị na-eme investigeshọn nke a somebody sị na ekidnapụrụ mere agwazi ndị AVG na ọ sị tụrụ windo wee nyoo anya so ndị AVG failed to ask him window is on a hotel room window or non-completed room window because the first thing was mgbe mmadụ wetere that complaint ị ga-ebu ụzọ jụọ ka kampụ ebe ya nọ wee kwụrụ ya ebu ụzọ jee na the camp a jee manụ wende ahụ dị post nwanụ wende ji eje ya save they couldn't do such an investigation the next mgbe ịkpụrụ mama ọgọ ya nwaanyị because na nwa ya nwaanyị ebizi ibe since February kpụrụ ya kpọchi and ọ bụrụ akaụntụ mama ọgọ ya nwaanyị ka ejiri eziri ego no akaụntụ nwanne nwoke so I see it as injustice. If not for anything first I want you to intervene. Probably
anyị mara kụsụsa asara ha achị. Okay. Mba, dị nwunye onye eze bụ ihe jegoro ebe a, mana papa ya eje dị etu nwere papa ya anya transport moto, so a sị ma o rute ebe a ya chọtara name of the IP. One week. One week a hapụrụ agadi nwanyị for Akadi AVG, which is not even proper for AVG to hold somebody because they are not police. You're supposed to hand them over to the police immediately. So Can you imagine? 1 week is. Hey. Mana AIG or has not under AIG, right? Okay. Okay, Commissioner off. Chioma Udemezu. Okay, sir. Precious, Naya the Keta. Naya the man. My wife, Jen. Where are you? Where are you? I'm not quadro. When you are generator. I know life after my life video. My boy. Let's work that out. Yes, sir. Cholo Udemezu. Sir, can I use my hand and explain to him? Sir, can I use my hand and explain to him, sir? Okay. Oh, who's in that report under him? Na chairman. Kan da na saka sasa wani gidi wani salary da kun da every month. Wani abu ne bro ba sasa. Na ya ba to ge gusa. Okay.
Okongwu. Ndị a na-alụkwa ije eche ọgwụ anyị Igbo. Uche ya na-enukwa ya very soon. a na-alụkwa ya na-alụsi ike. Very soon. Okay, ma mụ na ifu on that day. Ịma na ichefugo. Mụ na gị na my wife. Ndị mụ na Package at the that day ka nke onye ka m echeta ghara ibu. Mana achọrọ m ka ịkọwara the commissioner ịkọwara si egwu a si ya I'll go send him top number. Only one day send the picture of Naginabi. Send their number top. Oh, okay. Only yes, did I need the number on yours? Like a pan you cook. Who is that? Okay. Ọkwa the highest level. Yiki egbugo n'ebe. Ndị anyị emechizi n'ụzọ gbalụbi yiki na-eme na yes, 1 week as there is 1 week and 3 days n'aka ndị AVG. Or the current one come to onye ọzọ bụrụ a nke onye kwụsịgo. Ọ bụ onye kwụsịgo. Okay, the former one bụ onye kwụsịgo. Yes, Baratimba. ozu onye gwara nọ họteelụ ka mma họteelụ ka mma wee na-anya ọda ka achị oge ọ bụ na ajụ CP tomorrow just na-agwa ya kedu ka AVG ga-ezikpọrọ mmadụ dobe for complete 7 days. Wow. 2, somebody na-enye mmadụ alleged si na o si na windo wee wepụta anya wee nyoo wee fue ka o so wee n'ụlọ ka ebe ọ nọ. The first investigation bụ ịjụ data onye eze a kedu ebe oje, because probably you must know. If you can know where is where n'onye a ị ga-ama ọ ebe a bụ kwesịrị ka o kwuo ka a bọst tụọ the camp amara the place aja bọst. God bless you. Hold hostage them on they
Nah, enough was I swear. Yes. And they was here more but that jobs and all but so see each this year but he was looking fresh and young. So sorrow this year onye nọ n'ime ọhịa ekwesịghị ịfụ na mapụ ebe akụrụ isi egbe ebe akere mma na ebe anwụnta tara because oyi kwesịrị ịbagodi ya ahụ first. The first thing ekwesịrị ime bụ na ekwesịrị iji tiri jigodi oyi. Ndị oriri ego ha. ego fakari. Okay, okay. Okay, sir. Mgbe ama mgbe m makpọchi ya because m na-eme live video just move to this thing. Oh, mmetazi keta meje boxer. Yes, sir. Okay. No, once I'm done with your call, I'm just round up like 10 minutes. My wife just tell me it will not be more than 30 minutes. I will call back. Yes, sir. Mm. I just made direct. I just made anything direct. Start of first in 9-10 days time. Sabe como é a boca? Vou dizer, 30 minutes não será nem a barriga tá um pouco because I a lot of things I. Okay, sir. Thank you, sir. Thank you. Sir. Yeah, case there gonna arrive. Yeah, Jagwa, Penabasa Jara Abora. Do you understand? Jagwa Abora. So, AVG now a threat no okay why? Oyaka be call. You can't threaten somebody with AVG now. The things are getting good, you wear problem. I'm an article. Yes, I'm an dead. Nyawa mana aka ya akwụrụ straight because ọ bụ na ọgba ife o kwesịrị iji polisi ọ bụ na o ji polisi wee mee human arrest na ndị na-ekwu na-ege ntị ọ bụ na polisi ji dis case na-asị na-esi na m onye eze to court na ndị polisi ji case mata kọnakọna akụkụ ndị ọya asọt maka oji ọzịshịshị ndị ọya asobi nwa ka ndị AVG. Don't worry. Let the wife Motegodi onye GNU IPO GNU. Ọ sị na na-ebu ji asọ ọkụzụ ozulezu ọ dị popular nwere onye amụghị asọ ọkụzụ. Enwere department by department now. Onye nọkọta ịbata sọsọ ọkụzụ na-ajụ ihe na-achọ. A ga-enwe onye ọ dịrị aka ebe IPO ji dị okwu na ọ mmadụ ji dị okwu. Ọ na-azụ n'aka mmadụ ka o jere statement. And ama m n'iwe ga-eji bụ dada woman sasịrị ka o wee nwee ike tọchọ the woman tọchọrị ka ebi ya egedi gwa ya si aja ya rahụ ụra ihe anyị nọ bụ aka ọrụ anyị na-arụ bụ onye ọbụla ya na-emegide bụ we intervene ọwụ today onye bụ a na-eme mmegide we intervene biko nsogbu adịghị mara anụgo nwaanyị ka m babe ka m rie nne nwunye m siri biko na-ewe n'iwe tomorrow we will see to that. Ka nke mere eme echi we continue from where we started. I'm just coming back from travel. Come ndị my wife siri agụrụ come now. Tomorrow we continue. Ndewo. Somebody on my Facebook is 1 week, 1 trouble, 1 week.
are starting your life tomorrow. Guys, see you. Now, this my page will issue for complete 1 year. Just forget about the page. People now saying I'm this irrelevant. So I am strike 1 year. Or just OMS fire tomorrow morning. O nwere ihe m je ebe m na ndị ụka na-agba wọl. Mgbe post ihe ebe na-edifend ụka bụrụkwara nna agba ha wọl na-edifend ụka ebe na-edifend church. Facebook pịachie m just defending ebe na-edifend ụka. Facebook wee pịa m taa. Nye m strike for 1 year which will expire tomorrow 2nd. So, Yagazie, tomorrow we continue.